Chineke o nwere nkwupụta nchọrọ ikwupụta biko gee m ntị ma gee m ntị nke ọma dịka m na-ekwu afa m bụ Anthony Kalu Odinkemma Elias Anebe aga iyi ọdụ abụ m onye na-azụ ahịa onye ji ego achụ ego ana m anọ na Nnewi na motorcycle spare parts Nkwọ Nnewi zone 9 eji m ego nke ukwuu enwere m ụlọ n'Enugu enwere m ụlọ na Port enwere m ụlọ na Ọnịcha enwekwaziri m ọtụtụ ụlọ dị iche iche enwekwaziri m ụlọ na Nnewi nke ndị mmadụ bi n'ime ya as tenant agbanyeghị ihe ndị a niile enwekwara m nsogbu nke ukwuu adịghị m arahụ ụra abalị adịghịkwanụ m enwe ezumike maka otu klọb nke m nọ n'ime ya adịghị m eri nri dịka mmadụ ana m eri nri dịka anụmanụ klọb a nke m nọ n'ime ya ife anyị na-akpọ ya bụ nzukọ nke nkịta ife ndị oyibo na-akpọ ya bụ dog meeting ọ bụghịkwanụ obi m ịnọ na klọb a nke m na-agwa gị kama ọ bụ ka ọnọdụ si wee dịrị m mere m ji wee banye na ya enwere m ezigbo ọyị nwoke nke aha ya bụ Chinedu mụ na ya gbakọrọ bọyị n'ofu ebe kama na ọga m esetụrụghọ m after 6 years m gbachara ya bọyị kama mgbe ọ gasịara aha ịtọ mụ wee fụ Chinedu mgbe m fụrụ Chinedu bụ nwoke nwere ego ife niile na-agara ya nke ọma o wee jụọ m nwoke m gịnị na-eme ka a gasịara ọtụtụ ahụ niile a ịka dịkwa ka ede ọ gịnị na-eme mụ wee bido kọwagharịa ije m nya wee merụ m ebere wee kpọrọ m wee jebe n'ụlọ ya mgbe anyị ruru m wee fụba ọtụtụ ife moto ụlọ ihe dị iche iche m wee jụọ ya nwoke m ọ gịnị na-eme Chinedu o wee sị m nwoke m enyela m nsogbu ka anyị bagodo n'ụlọ anyị wee baa n'ụlọ m wee yọbịa Chinedu biko nyerenụ m aka o wee kwee m nkwa na ya ga-enye m 2.5 million naira ka m wee bido ndụ m obi tọkwanụ m ụtọ nke ukwuu mana amaghị m na nwa amadi a nọ na otu ọjọọ ka ọ gasịara mgbe ahụ na-abụ ego ahụ o nyere m wee gwụ ejighị omi arụ ụlọ ejighị omi agba ala ejighị omi achụ nwaanyị ọhọ nwaanyị ka m nụrụ mana ego gwụrụ agwụ Chiedu wee kpọkwazie m ọzọ si m ezi ọyị m ka m si ahụta gị ugbu a obi adụcha m mma n'ọnọdụ gị ụmụnne m oge ruru be Chiedu wee kpọrọ m wee baa be ya wee bupụtere m akpa ego gara m ozugbo ịbụa wee sị m burie jee bido afọ ọbụla nke m chọrọ ibido n'anya n'elu n'anya n'ala ma m ife m ga-eme nkele Chiedu wee si ezi ọyị m ekene m gị m wee buru ego a wee nawa be m ka ofu ahụ gachara ụmụnne m na ụmụnna m ego anụ m ofere efe omisiri emisi nwa bụ Anthony Kalu amaghọkwa m my brothers and sisters mụ jekwekwa Chiedu ọzọ wee kọwagharịa Chiedu wee sị m bifo ihe ọbụla m na-eme ya kwudo nke ọma na m ga-abarịrị klọb ga-enyere m aka ka ife ọbụla m na-eme na-aga aga biznes ọbụla m na-eme na-aga aga ụmụnne m na ụmụnna m aghọtakwa m ife ọ na-ekwu oge anwa o wee ruo one Saturday 12 o'clock nke efifie Chiedu wee kpọrọ m wee jebe n'Enugu Ezike mgbe anyị na-eje wee na-ajụ Chiedu ọyị nwoke ebee ka anyị na-eje ọ sị m gbaa dum mụ cheru mgbe anyị ruru ebe anwa o wee kpọrọ m wee baa na nnukwu ụlọ nwanne m unu makwa ife merụ ka anyị ruru ebe ahụ ụmụ nwoke ụmụ nwanyị ju ebe niile jidesi aka ndụrụ na ite n'aka fa wee na-ajụ Chiedu ọyị m ọ gịnị na-emezi o wee sị m ọyị m
enweghịzikwe nnaghachi azụ o. Nwanne m o, n'oke onu onye isi fa wee sị m, nwoke mụ dọọrọ ana, amaghịzi m ife m ga-eme, ahọ ka m dọọrọ ana, mụ wee dọọrọ ana. Ụmụnne m ọkwa oge ahụ ka m chọpụtara na Chinedu bụ onye otu nzuzo. O wee bido kọwara m ndị otu ya n'ofu n'ofu. Ka ha kọwasịarụ m, o wee bunye m otu iko ife dị n'ime ya wee sị m ṅụọ, wee nyekwazie m obi nkịta sị m taa. Ka m ṅụchara nke a, nwanne m, ụra wee buru m, amakwaghị m ebe m nọ. Ụmụnne m arahụcha m wee tete. Ha wee gwakwazie m ọzọ na m ga-arahụ ebe a wit nne nkịta 7 days. Nwanne m akpata oyi wee eju m alụ. Aka m na-ekwu nke ha kwuru, ha wee gwakwa m na m ga-eri nri dịka anụmanụ ka mkpụrụ abalị 7 gasịarụ. Nwanne m ha wee nye m 2000 wee sị m na ụmụ nwaanyị nọ dị ime na nzukọ anyị ga na-adị every Monday and Thursday. M wee naba, emekwara nka ha si wee gwa m, nyekwazi ụmụ nwaanyị dị ime ego ahụ. Ka m naruru n'ụlọ m wee mepee ụzọ wee fụ nnukwu akpa ịtọ nke dị n'ụlọ m. M wee mepee ya, o wee bụrụ ego juru n'ime ya. M wee kpọọ Chiedu ọyị nwoke wee kọọrọ ya. Ọ sị m jee tinye na bankị wee bido ndụ ọfụ. Ụmụnne m na ụmụnna m emekwaziri m nke a, ife wee bido gawara m nke ọma. M wee tụba afịa. My dear brothers, ọ bụghị bankị niile ifuru dara ada ji anya ọma wee daa, kama na ọ bụ ndị ọkọlt na-eme ka ha daa. Ụmụnne m, anyị na-aghọ nkịta n'ime mmụọ wee baa n'ime bankị wee je na-ewe ego ndị mmadụ. Aghọkwaziri m nnukwu mmadụ na motorcycle spare parts Nnewi. Abụ m onye ama ama. Otu ụbọchị asidenti mere n'ụzọ Akaba Ukwu New Road. Moto si Ọnịcha na moto si Nnewi kụkọsịrị ọnụ, ọ dịghị otu onye pụtara n'ime ya. Nke a bụ aka ọrụ anyị. Ka anyị mechara nzukọ n'ebe ahụ, o nwekwara asidenti nke mere n'ama ụkọ, trela kọtụrụ nwaanyị dị ime isi. Nke a bụkwa aka ọrụ anyị. My brothers, o nwekwara otu nwaanyị nke bi ebe m rụrụ ụlọ na Nnewi. Nwata nwaanyị a na-eje ụka nke ukwuu. Ọ na-enye anyị nsogbu n'ebe anyị na-eme mitin anyị. Anyị nwakwara na ike anyị ka anyị gbuo nwata nwaanyị a, mana anyị enweghị ike igbu nwaanyị a. Otu abalị na ọlta m wee voku nwaanyị a wee sị ya jee rahụ n'ikpe afịfịa. Ka mgbe chi bọrọ, nwaanyị a nwetakwara onwe ya n'ikpe afịfịa. O wee were ọsọ wee gbanaba n'ụlọ ya. Mgbe ọ natara, ọ fụrụ m. O nwekwaziri dị anya nwaanyị a na-ene m. Iwe wekwaziri m mgbe m fụrụ nwaanyị a. M wee jiri iwe wee sị nwaanyị a nyakwapụbe m. Ụmụnne m na ụmụnna, o nwekwaziri ihe mere na Mmiri Road n'ọnwa Juunu nke gara aga 2013. My brothers, o nwere nkịta egburu ebe anwa nke gbapụrụ n'ime shọpụ otu nwaanyị. Ụmụnne m, nkịta anwa bụ Chiedu nke kpọbara n'ime otu anwa. Ha sịrị ya weta nwa ya nwoke. Chiedu jụkwaziri ajụ. Ha wee gbuo ya site n'izite ndị nche obodo anwa. Ụfọdụ ndị mmadụ na-ekwukwa na nkịta bụ nkịta eji ego wee ego, mana fa amaghị na nkịta bụ mmadụ. Mgbe nke a gasịrị, ụmụnne m na ụmụnna, mgbe ọbụla anyị nyere mmadụ ego ka o wee baa uru ebe ọ na-azụ afịa, anyị ga-aghọ nkịta wee je narụkwa anya bụ ego. O rukwara otu ụbọchị, onye isi anyị wee kpọọ m wee sị m ebe ọyị nwoke nwụrụ na m ga-ewegharụ asaịmentị ya niile wee mebe. Ofu ụbọchị ewezide anyị ozi, anyị cha niile wee zukọta dịka nkịta wee na-eje. Mgbe anyị ruru n'otu ụlọ ekpere, ha wee atakiwa anyị wite ekpere nke ha na-ekpe. Ụfọdụ n'ime anyị gbanwekwa dịka mmadụ. Otu onye nke a na-akpọ Amaobi agbanwenwuho dịka mmadụ maka ekpere ejidego ya ebe anwa. Chi wee bụọ n'ụtụtụ, ndị mmadụ wee pụta wee na-enene ya. Akwa ya adụgasị ebe anwa, akpụkpọ ụkwụ ya adụkwazi ebe anwa. Mgbe onye isi anyị chọpụtara ihe na-emenụ, o wee gbuo Amaobi n'ime mmụọ. Amaobi wee tọnụkwazie ka mmadụ, wee bụrụ onye nwụrụ anwụ n'ụbọchị nke taa. Ụmụnne m, egwu wee baa m ahụ.
m wee na-eche otu ọ ga-adị mbọsị nke m. Ụmụnna, ụbọchị ọbụla ịfụrụ nkịta ka ọ nọ n'ime ọma afịa eri nri achọ ife ọ ga-eri, ụmụnne m imera n'ihe ebere, kama ihe ahụ bụ ego ndị mmadụ, akụnụba na akara aka ndị mmadụ ka ọ na-atụtụkọ. Ka ihe a na-eme, o nwere otu onye n'ime anyị a na-akpọ Nnọrị n'ahọ 2004. Nwoke a o nwere asaịmentị nke enyere ya. Asaịmentị nke enyere ya bụ na ụmụ ya niile onweghị nke ga-aba uru. O nwekwara nwa ya nwoke nke nọ Switzerland. Nwa okorobịa gba aka si Switzerland wee nata obodo a. Diọkpara ya o ji aịza wee dụkwasịa ya anya dịka oke. Nwoke a kwukwaziri na o gbuo mmadụ o jezonye plantain na be ya, okpukpe onye ọzọ o jezonye plantain na be ya. O nwere otu ụlọ nke duketere na be nwoke anụnwa. Nwoke a mere ụmụ ikorobịa niile bi ebe ahụ ha na-achụ nwaanyị dịka nkịta. Nwoke a na-emekwazi onwe nwaanyị dị ime ọ yọrọ ka o nyere ya aka. Ọ bụ na o kwere ọ ga-eje gbachie nwa ya n'afọ. Mgbe nwoke a na-achọ ịnwụ, ọ kpọrọ ọtụtụ ndị mmadụ afa nke nọ n'otu anyị n'oge anwa. Ana m ayọ ọtụtụ ụmụ nwaanyị dị ime ka ha jisi ike na ekpere na-ekpesi ike, wee na-agwakwazi ụmụ ikorobịa anyị nke na-ekwu na anụ nkịta bụ nya amakarịchara. Ụfọdụ anụ nkịta ị na-eri bụ anụ mmadụ. Ụmụnne na ụmụnna m, ana m ewere ego wee nye ụmụazị nke na-agbara mbọyị, ha agbago ọka na oko wee na-akpọta ụmụ nwaanyị atọ na ọmụ dịka nkịta dị n'afa wee nyekwazie ha ego. Ụmụnne m na ụmụnna m, ịbụ mmadụ abụrụkwa n'ife dị izi, kama na nke doro m anya bụ na ihe ọbụla si n'aka Chineke bụ nke bụ ezie. Mụ na nwanne m nwoke nwere problem tọn otu nkịta wee taa nwanne m nwoke o wee nwụọ. Nwanne nne m bakwaziere m mba wee ghọọ nkịta wee tagbuo ya na Nwafọ Uruagụ Nnewi. Ụmụnne m, ọ na-abụ unu pụta n'ụzọ unu afụkọ ozu mmadụ tọbi, ọ bụ na ebepụ ya isi ebepụ ihe o ji wee bụrụ nwoke maọbụ ife o ji wee bụrụ nwaanyị. Ife ahụ ife ndị otu anyị na-eme. Ndị otu anyị a na-agwụ na ụmụnne m, ha nọchakwa n'afịa dị iche iche, ha n'obodo niile na Ọnịcha, ha na Enugu, ha nọkwazi Aba. My dear listeners, oge nsogbu m karịziere, nwanne m nwaanyị wee kpọrọ ngarịba n'ụlọ ọgwụ dị iche iche, onweghị nke nwere isi, ma mụ onwe m maara ife na-eme m. Nwanne m nwaanyị wee kpebie na ya ga-akpọta ndị ekpere. Mgbe ọ gwakwaziri m, ajụkwara m ajụ. Tupu m na-amara ihe na-emenụ, ndị ekpere abịago, ha wee kpewe ekpere wee kwuwe na ọmụnwa ji onwe m ihe na-eme m. Nwanne m nwaanyị wee na-enekwazi m anya, ha wee sị m ọ bụ na m ga-atọpụ onwe m na ihe ga-eme m ga-akwụsị. Ụmụnne na ụmụnna m, oge ha fere m mmiri nsọ, amaghịzi m onwe m. Chineke wee baa n'ime m wee rụbazie ọrụ. Nwanne m, enene m anya dịka onye ọgwụ ego ugbu a, kama na ịma ya dịka nwa nke Chineke. Ụmụnne na ụmụnna, o nwekwaziri otu nwa agbọghọbịa onye otu anyị yọrọ oyi na Nnobi, o wee jụ. O wee ruo ofu ụbọchị ka oyi nwoke anụnwa na-anata mitin, wee fụ nwa agbọghọbịa wee tagbuo ya. Nwa agbọghọbịa wee bụrụ onye nwụrụ anwụ. Ụmụnne m na ụmụnna m, ọ ga-abụ mgbe ụfọdụ ịpụta na stọọ gị maọbụ na ya dị unu, ịfụ ebe a nyụrụ nsị maọbụ ebe a nyụrụ nwamịrị. Ụmụnne m, ihe abụọkwa ọdịnarị nsị anyụrụ anyụ, kama ọ bụ aka ọrụ ndị otu anyị. Ka nsị anwa na-esi everyday ka a na-anakọsị ngozi ndị bi na ya dị anwa maọbụ na stọọ gị, ị gaghị enwekwa agamniru. Aga m akọdo one wee ghara one. Ụmụnne m, ụlọ ọrụ na Sabongeri nke dị na Kano, ana m egbu ewu fesasịa ọbara ya ebe niile dịka esi wee gwa m. Nwaanyị ọbụla nke gafere na ya onwe miscarriage. Ọtụtụ ụmụ nwaanyị enwego miscarriage maka ọnọdụ a. Ana m ayọ ụmụ nwaanyị niile dị ime ka ha jisi ike na ekpere na agha adị. Ọ na-abụ richa nsị ewere mineral wee butuo ya. O wee ruo ofu ụbọchị, nwa bọyị m wee jide m ebe m na-eri nsị witiko. Oge nwa okorobịa jidere m, ama m ife m ga-eme, wee gbọọ ya wee dọnaba ya ọdọ, wee na-akọwara ya na ụzọ esi akpata ego adịrị izi. Ọ dị ka ọ na nwa okorobịa aghọtaghị ife m na-ekwu, wee napụ ya uche, o wee bụrụ onye uche ya ezuru ezu n'ụbọchị nke taa. Ụmụnne m na ụmụnna, nwa okorobịa gbanara m mbọ 11 years, esetụrụ m ya.
mana ana m emeri ya ife ego. Ụmụnne m na ụmụnna, ọ na-abụ anyị bute moto anyị eje na-ebi ndị ụkọchukwu wee jide fa n'ọrụ, ha agaghị afụkwazi ihe anyị na-eme ọzọ. Ofu onye otu anyị jere ka o bunye ụkọchukwu ego n'Ọnịcha. Onye ụkọchukwu a wee n'anya n'ime mmụọ wee fụ ihe o bu wee bịa, o wee chụchigha ya azụ. Ụmụnne m na ụmụnna, aga m akọkwaziri unu ebe anyị na-anọgasị were emekwazi mitin. Anyị na-anọ na jọnshọn Afọnnobi were eme mitin. Anyị na-anọkwazi na Chartered Junction were emekwazi mitin. Anyị na-anọ n'Izuchukwu roundabout were emekwazi mitin. Anyị wee na-anọkwazi n'Amụkọ Junction na-eme mitin. Ebe ọzọ wụ na nwaanyị Imo bus stop. Ụmụnne m na ụmụnna m, otu a ka o si wee dị. Ụfọdụ ndị batakwaziri n'otu anyị anụnwa batara n'otu anyị a ka ha wee na-ewikedi ndị mmadụ. Ọ bụghọkwanụ sọsọ ka ha wee nwee ego, kama ka ha wee na-enwe ụfụ obi ebe mmadụ ibe ha nọ, na-eyi ụzụ ọtụtụ mistakes dị iche iche wee na-ata mmadụ ibe ha amoosu. O nwere oge nnukwu ihe mere na Nkwọ Nnewi. Nnukwu akwụkwọ si na shọpụ mmadụ wee pụta. Ọ bụ ihe ndị otu anyị nyere ya ka ego ya wee na-amụwanye ụtụtụ ọbụla, wee na-enwekwazi kọstọma nke ukwuu. O menwuokwazi ihe ndị asị ya na-eme ụtụtụ ọbụla. Ya mere Ifeanwa ji wee ghọọ agwọ wee si n'ime stọọ ya wee pụta. Ndị mmadụ wee na-eti mkpu wee na-ebe, ha amaghị na ọ bụ aka ọrụ nwa amadi a. Ụfọdụ oge ọ na-abụ ụmụazị na-aba ụra, ha agaghị etetekwa mgbe chi foro. Anyị na-aghọ python, ifu ya anyanwụ ga na-egosi gị na ọ bụ agụ ụlọ, kama na ihe ahụ bụ nnukwu agwọ. Ọ ga-anọ n'elu ebe ahụ wee na-adọ mkpụrụ obi ụmụazị a ka ha wee nwụọ. Mana onye ọbụla nne ya dị ike n'ekpere, nwa ya agaghị anwụ, kama onye nne ya adịghị ike n'ekpere, nwa ya ga-anwụ. Ọ na-abụ mgbe ụfọdụ anyị nwere ọtụtụ ụmụ ikorobịa na-arụrụ anyị ọrụ, anyị na-ebie nwa nke a ga-esu n'igwe, anyị ezie fa fee wee jee dọpụta nwaanyị gwọ nwa n'azụ nwa ya n'ihi ego wee sukwazie ya n'igwe. Na o nwere oge apụje nwaanyị nwa ya, nwaanyị ekweghị eweta nwa ya, ewee gbagbuo oye napụkwa ya nwa ya. Ana m anata na vileji anyị kee ọtụtụ ndị mmadụ ihe dị iche iche, kee ha akwa, kee ha ego, kee fe ọtụtụ ife dị iche iche wee na-anakọsịrị fe akara aka ha. Oge ọbụla m natara vileji, ụmụ ikorobịa a na-etu m afa, a na-ebe agụ iyi ọdụ, a na-ebe agụ iyi ọdụ. Ha amaghịkwa na ọ bụ mụnwa bụ onye kọsụrụ nsogbu ha na-enwegasị. Ọtụtụ ọgaranya nọ n'ime otu anyị anụnwa na-eje gbapuo mmiri wee wekwazie ife wee tinye n'ime ya. Onye ọbụla nke ṅụrụ mmiri a ga na-enwe nsogbu. Ife dị iche iche ga na-agagharị ya n'afọ. Ịga ụlọ ọgwụ onweghị ihe a ga-afụ. Ijekwazie dibịa, ndị otu anyị ka ha bụkwa, ha agaghị agwa gị ihe ọbụla, kama na ha ga-asị gị na-enyere gị poizin, na a ga-enye gị ọgwụ nke ị ga-eji wee gbọọ poizin. Mgbe ị ga-aṅụ ọgwụ a, ị ga-ebido wee na-agbọ ife dị iche iche, ntu, pin na arịrị na ife ndị ọzọ gasị. Ndị otu anyị a m na-agwa unu ife a, ụmụnne m, ndị a dịkwa very dangerous. Ndị egwu, ndị a pụrụ ime ihe niile, ndị a pụrụ igbu gị at any time, ndị a pụrụ ime gị ka ị bụrụ imbecile forever. Ụmụnne m, ya mere ị ga-ejisi ike n'ekpere, na-ekpe ekpere ụtụtụ, ehihie, abalị. Ụmụnne m na ụmụnna m, ị bụkwaziere onye na-atụ afịa n'afịa. Ọ bụrụ na ị nọ n'otu anyị a, anyị ga na-enye gị nsogbu, na-eme ka ahịa gị daa. Anyị ga na-eme iburu kọntena na-anata, anyị eme ka nyawụ kọntena nwee nsogbu. Olesi m ikwere n'ihe anyị na-eme wee bata, anyị emeghị initiate. Ọnya bụ na ndị otu anyị ahapụghị aka. Anyị na-atụ afịa, bunyekwazie ụmụaka na-ebido afịa. Ha ga-anọ n'ebe fa na-ere afịa ahụ, fa agaghị ereta isi ego, fa agaghị enwetakwa n'uru. Ha ga-ejikwazi anyị ụgwọ, anyị a na-akụgharị fa, na-akpọrọfa ọtụtụ polisi dị iche iche. Ya mere na ọtụtụ ụmụ bọyị adịghị aga n'ihu, ha zụọ afịa obere oge, ego enyere fa agwụ. Ụmụnne m na ụmụnna, ọtụtụ ndị pastọ dị iche iche nọkwazi na otu anyị anụnwa, n'ihi na ọ bụ onye isi anyị bụ ife nyere ha ike ha ji were eme mirakụl dị iche iche ha na-eme. Nwanne m, o nwere ike ọ bụ na ivisitie na chọọchịs dị iche iche maọbụ ministri dị iche iche. O nwere nke ọ ya bụ iruo asị ka a gọzie mmiri maọbụ nye gị ọgwụ nke ị ga-aṅụ,
maọbụ nke ị ga-ete ete maọbụ ncha ị ga-eji wee saa ahụ. Nwanne m, ihe ndị a niile enwekwa nke bara uru. O nwere onye otu anyị nke nwe ministri na Awada Ọnịcha. O nwere otu nwaanyị nke jekwuru onye otu anyị anụnwa na-eme ekpere. Nwaanyị achọọ na nwa ọtụtụ ahọ dị iche iche. O wee jekwu onye otu anyị anụnwa. Onye otu anyị wee gọzie mmiri wee nye ya. O wee sị ya ọ bụ na ọkụ 12 o'clock nke abalị ha kpee ekpere, ọ bụ na ha kpesị ekpere ka ha ṅụọ mmiri anụnwa na ọ ga-adị ime. Nwanne m, o wee bụ na Chineke mere ebere ụra wee buru nwaanyị a na bie. Ha ṅụpụghọzi mmiri anụnwa chi wee bọọ. Ha wee jezie ka ha bute mmiri nwanụ wee ṅụọ. O wee bụ na mmiri anụnwa aghọgo agwọ. Ụmụnne m na ụmụnna m, ụfọdụ a ga-enye mmiri afa ṅụọ. Ọ bụ na ha mụọ nwa ha mụta ha imbecile, ha mụta nwa na-enyefa nsogbu na ndụ fa until fa nwụọ. Ụmụnne m, ana m agwa nwaanyị ọbụla nke na-achọ mkpụrụ nke afọ maọbụ nwoke ọbụla nke na-achọ ego ka ọ kpachara anya ya, ka ọ mara ụlọ ụka nke ọ na-aba aba ma makwaziere chi nke ọ na-ekpere ekpere. Ọtụtụ pastọ nke nọ n'otu anyị anụnwa na-eme ha bata, onye isi anyị eweta atị anya nkịta wee tee ya n'anya, were ọtụtụ ife wee saa ya ihu. Ebe ọbụla o jere ọ na-afụ ife na-eme, ebe ọbụla o jere ịbịakwute ya ọ gwaghị ife na-eme gị ma ọ gaghị agwọkwa ya agwọ. Ọtụtụ ministri dị iche iche na-emekwazi nke a. Ndị nọ n'otu anya, ọ bụ na iburu nsogbu wee bịakwute fa ebupụghị nsogbu a wee wekwaziere nke pere mpe wee nyekwazie gị. Onwe ka isi wee chọọ ịpụ na the ministry, ife ọzọ ha ga-eme feje wetakwa nsogbu nke karịrị nke ibu wee bịa wee bodo gị n'isi wee pụwa. Nwanne m, uche gị ga-adịkwa ya ma makwaziere ebe ị na-eje ekpere. Ọtụtụ ụlọ ekpere dị iche iche ka ị ga-ejekwu, ha gwa gị na a ga-arụ ọrụ ezinụlọ bụ unu. Nwanne m, ha ga-abịakwazi ekpere, ha ga-ekpekwazi ekpere, mana nwanne m, ọ bụ na ịwe ọchị ya ị na-enye pastọ anya n'aka, ị ga-afụ ringi ma ọ bụ ihe dụbara agha ka ị na-afụ oge eji n'aka. Ife anwa ka ọ ga-eji wee mee ọgwụ anwa ewee baa n'ala bụ unu echee na nsogbu unu agwụgwọ ma ọ bụ na ọ kpọpụtasị ọgwụ a. Nwanne m, ọ bụ mgbe ahụ ka nsogbu unu mere increase times 10. Ụfọdụ ndị pastọ na-abatakwa n'otu anyị, onye isi anyị agwa anya jee nie efi maọbụ ewu na ọlta chọọchị ya. Mgbe ọbụla o niri nke a, efi anwa na-ere maọbụ ewu ahụ na-ere, mgbe anwa ka memba na-amụwanye ụtụtụ, efifie, abalị. Nsogbu ndị mmadụ a na-amụwanye. Ụfọdụ ka ọ na-abụ asịfa mee ife fe mebisia ife a gwara ha mee, fe ejizi ọnụ fa wee na-ekwu mirakụl nke mere na nke emeghe. Ụfọdụ eje na-akpọta ndị mmadụ na-akwụfu ụgwọ ka ha kwuo na ha dagburu mkpụrụ na pastọ anụnwa bụ ife gwọrọ ha. Ụmụnne m na ụmụnna, ebe ọbụla ị na-eje ekpere, uche gị ga-adịkwa ya maka nzukọ nke nkịta jisapara ebe niile ma ọtụtụ ebe dị iche iche. Ụmụnne m na ụmụnna m, ọnọdụ a Chineke napụtara m na ya, ana m ekenesi Chineke ike, n'ihi na ọ na-abụ oge ụfọdụ m na-aga n'iro buru moto m na-aga, nsị a na-agụ m ka nri si agụ mmadụ, ka m jee chọọ ebe m ga-eri nsị. Mgbe ụfọdụ akwụsị m baa n'ọfịa chọba nsị nke m ga-eri. Ụmụnne m, ọtụtụ ndị otu anyị na-apụkwazie wee na-achọ ụmụazị ụmụ nwaanyị ha ga-emebi wee mee ha ka ha ghara ịmụta nwa n'ụwa ọzọ, n'ihi na mgbe ọbụla ha yuzuru nwaanyị anwa agaghị amụtakwazi nwa ọzọ. Ya mere ife ọtụtụ ndị big man ha na-ebugasị ụmụazị ha mana ha mụtasịrị ọgbọfa. Ndị nne na ndị nna, unu ga-amakwazi ka unu ga-esi wee na-agwa ụmụazị nke unu mụtara okwu maka ịkpata ego. Ọtụtụ ndị batara n'otu anyị abụ n'ihi okwu nne ha na nna ha gwara ha mere ha ji wee horo ntutu taa na ha ga-akpatarịrị ego. Ụmụnne m na ụmụnna, unu ga-ama ka unu ga-esi wee na-agwa nwa nke mụtara amụta okwu n'ihi na ọ kpatabụrụ ego, kama medaa ya obi, gwa ya na Chineke na-adị ndụ, n'ihi na ihe ọbụla nke si n'aka Chineke nna na-adịgide ruo mgbe ebighị ebi. Nke ọbụla nke si n'aka ekwensu bụ weta isi bịa were isi, and ị ga na-atakwa afụfụ. Mmaji gburu mmaji, afụfụ ga na-eme nkirizi each day itetere ụra. Oge ọzọ aga m akọrọ unu ka esi wee jide m n'afịa ebe m na-edina nne nkịta. Chukwu gọzie unu n'ofu n'ofu. Gị bụ onye gere ntị, gị bụ ezi nwanne m gere ntị kịta, ịhụla ma were gwa ntị gị nụ ka nwanne anyị nwoke n'ime Kraịst bụ Anthony si wee gaa ihe ọ gabigara na ndụ a maka ihe akụ na ụba.
maka ihe ego nke ụwa nke na-ala n'iyi, nke na-agafe. Gị onwe gị maara na akụnụba, ọ bụ ezie na mmadụ ọbụla nọ n'ụwa anụnwa chọrọ akụnụba, mana akụnụba ọbụla mmadụ chọtara nke na-ezighị ezi, ọ kachasị akụnụba nke na-adanyeghị, na-agbanyeghị ụkwụ, na-agbanyeghị mgbọrọgwụ n'okwu na ozi ọma, dịka onye nwe anyị Jizọs Kraịst si wee kwu ya. Akụnụba ahụ ekwesịghị ka akpa ya akpa, akụnụba ahụ ekwesịkwa ka enwee ya enwe. Ọ bụ n'ihi ya ka akwụkwọ oke onye amamihe ji wee gwa mụ na gị, ọ sị, dịka esi wee dị ya n'akwụkwọ Ecclesiastes chapter 1, ọ sị, n'ihe efu kwulu ihe efu ka ihe ụwa bụ nwanne m. N'ihi na onye oke amamihe elelechaa na ihe niile na-eme n'elu ụwa wee chọpụta na agara enu agara na etere ụgba etere ụtazi, emere ihe niile ọbụla nke a na-eme na wee mekọrọcha ihe niile ahụ. Ọ sị na ihe ndị ahụ niile bụ ihe efu ka ha niile bụ, maka na ọ dịghị nke ọbụla mmadụ ga-eji wee si na ndụ ụwa wee pụọ. Dịka oziọma nke Luku isi nke 12 amaokwu nke 13 wee ruo na nke 21, onye nwe anyị Jizọs Kraịst maala anyị atụ site n'ụka bụ ilu maka onye ọgaranya ahụ nke gwara mkpụrụ obi ya sị, nwere ebe aṅụrị, riribe oriri, ihe ajigo, ego ajigo, na-enwe aṅụrị. M ga-aga wugharịsị ọba m, wugharị ebe m ga-adọba ihe akwakụ na ihe enwe enwe m, ka ọ ga-abụ mgbe m ga-enweta ha ihe niile nke m nwetara, ka m fụ ebe ha niile ga-aba. Ugbu a ka obi m ga-anọzi n'aṅụrị. Mana Chineke gwara ya sị, gị bụ onye nzuzu, n'anyasị anụnwa ka m chọrọ mkpụrụ obi gị. Amaghị m ma nwoke ahụ na ọdụzi ndụ wee rahụ ụra, chi wee fụ wee ruo n'ụtụtụ echi, o wee ribezi akụnụba ahụ nke ọ kpatara. Mba, o leghịzi ya ọzọ, n'ihi na okwu Chineke mere ka ya mata na Chineke si ya na anyasị ahụ ka ọ chọrọ mkpụrụ obi ya. Maka na ihe ndị a niile ozigbo mmadụ ga-esi na ndụ apụ, n'ezie ọ dịghị anything, ọ dịghị ihe ọbụla mmadụ pụrụ iwepụ na ndụ a, maka na ndụ abụghị gị mere ya, ọ bụghị gị kere ndụ anụnwa. Ya mere akwụkwọ nsọ ka na-adọ mụ na gị aka na ntị, dịka Pọl nwanne a si wee degara ndị Kolosi n'isi nke 3 amaokwu nke 1 wee ruo na nke 2. Ọ sị, ka anyị nekwasa Jizọs Kraịst anya, nekwasa eluigwe bụ ebe anyị si wee bịa, ya na ebe anyị na-alaghachi, kama anyị elekwasara anya n'ihe nke ụwa, maka na ihe nke ụwa anaghị anọgide. Nwanne m, ị ga-enekwasị Jizọs Kraịst anya? Ị ga-enekwasị ya anya tata dịka Anthony si wee nekwasị ya anya? Ọ bụghị mmadụ niile na-enwe ụdịrị ohere anụnwa, ọ bụghị mmadụ ọbụla ka a na-enye ụdị amara nke anụnwa iji wee shighata si n'ụzọ kpafuru akpafu wee shighata azụ. Jụọ onwe gị, kedu ka ọ kaara ịdị ma ọ bụrụ na Anthony enwetaghị ohere ọma dị etu a iji wee chighakwute Jizọs Kraịst? Kedu ihe a na-abụ nketa ya? Gị onwe gị, amaghị m ebe ị nọ, amaghị m ndị enyi gị na ha na-eso, amaghịkwa m ihe ị na-akwado, ị na-eche n'ime obi gị ga-eme chịrị ile. Mana okwu Chineke na-asị gị, tụlee ihe ahụ ị chọrọ ime. Ọ bụrụ na ọ bụ ihe na-ezighị ezi, si n'ebe ahụ wezuga onwe gị, laghachi azụ, maka na Chineke ka chọrọ mkpụrụ obi gị. Gị bụ ezi nwanne m nke na-ege ntị, dịka ị na-ekpebi ichighata n'ụbọchị nke tata, dịka ị na-ekpebi ibi ezi ndụ ma bụrụ nwa nke Chineke n'ezie na n'ime mmụọ, ekpere m na-ekpe n'isi gị tata bụ ka Chineke onye kpọrọ gị oku nye gị amara na ike nke ị ga-eji wee bie ndụ nke kwesịrị ya bụ oku nke a kpọrọ gị. Maka na-akpọ na gị oku mee gị ka ị bụrụ nwa nke Chineke, onye ga-eketa alaeze, onye ga-eso Jizọs Kraịst wee rite n'ekpe ihe dịrị ụmụ nke Chineke n'eziokwu.
ka amara na udo nke Chineke nna na ọṅụ nke si na mmụọ nsọ wee na-abịa na nzọpụta nke onye nwe anyị Jizọs Kraịst nyeworo gị ka ọ gbaa ụba n'ume ndụ gị, ka ọ bara gị ụba, ka amara nye gị ike ịbụ nwa nke Chineke, ka ọ ga-abụ dịka isi na ihe ọgba ama anụnwa onweche nzọpụta ụbọchị nke ikpeazụ, ka a hapụ ịchọ mkpụrụ obi gị achọ n'ala eze Chineke, ka Chineke gọzie mkpụrụ obi gị, nye gị ike na ume nke ịbụ nwa ya n'ezie site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Udo dịrị mkpụrụ obi gị. Onye nọ n'akụkụ agba ama ị na-achọ ebe a ga-anapụta mkpụrụ obi, ọ na ịka nọ n'ime ndụ ọjọọ a, amaghị m ọkọchị nke nọ n'ime ya, amaghị m klọb nke nọ n'ime ya, mana ana m agwa gị n'ụbọchị tata, pụta dịka di nwe na Jesu si kwuo, bịakwutenụ unu ndị ekwensu boro ibu dara na ya ga-enye anyị ezumike. Bịakwute ya, ọ ga-enye gị ezumike. Onye nweta mgbe ọ dị na-achị ya